Imo one name, Imo one name, Imo one name. When you got it, Imo one. Sopro. No ya? Ano mi ana. Ị ga do ọrụ taa. Ọrụ kwa. Ha. Aka na agakwa ọrụ ugbo ọrụ kwa. Ha. Ada aga wa ọrụ. Ano mi ana ọrụ m gaga mụ ana ya. Chief. Ebute. No ya? Ano mi ana. Ị ga do ọrụ. Ọrụ a dị ọfụrụ ego m chọrọ na moto aka. Ya ga ya. Ị ga nne m. Akpụ. How's In there? that? You did. Yes, I did. Walk, I just no. want rest. I just want rest. You want rest? Yes. Hey, British Abala German. I go on up and Odumeje Junior. Bia. Chief. And when big friend and step. I go on Africa, Webrel and Ego. Ego men. Breaking the wap, I got Nimulo. Give my hair wardrobe. Whip that draw. You got web and pustraki. Chong one nenke, care de talk. We are washing entrance door, they shall have a pala. Then the try hand of that tree. Back to the base have attack from kitchen. Where I was washing him kitchen. Now stay burning nado. Washing a denimulum, washing chaya, pam. Give washing a boy, give to ma. With Emma with all. Then I don't know. Guzuro 10. I got no getting down melo because so much about from me. Gilan and from me nation. How did you report where was this door? Tap, I can get bushy. All the hand on one look send them 1 little money. I got go back, bushy. Buko can be go back. Come back one bed. Who was Yoshi? Who was a gap? Shagon? I don't know. And what the cake on, Chineka took your life into your life. Abraham Gassini want to rest. He will rest in peace. What she was about, but she would have couldn't want to say, if I'm not the money, wow. Chiefimo, Ogino in Esequa. Ogino, you haven't a hasek carry. When I conscience him, hey, when I will a conscience, you're not that work when you how to matter. You couldn't move Ibaba gave. I got him somewhere. I got him somewhere. Man, hope him name return match. Because he am who what. And when one them working. Uche Namodo, the CEO of Uche. Hey, Uche South Motors. I will go to Uche South Motors, Uche South Kitchen, Uche South Burundi change, on your change, you go loan, on any loan. I am to brag, and Sangari and a body a bit, Mramoganium loan. Until you will not topping him on the channel wada. Munoria boy, Muego Patama wash. Because Uche and Nagwag here. Uche be drawn a water by one bo. Uche am not denied, and don't Gajas let me go and rest. Uche with the rest, Nantia. You rest any long when I would that neke go she there. Yamna see a sorrow and bum Jessica. Yana no by any rest, Yana and rest. Uche will cut rest from childhood, dear Mocha. Hey, Chiefimo, 17 years on been there. Look from childhood, Uche Motos or Motoria. From childhood, none God who I want to Kaidiaba. Uche South Motors, who wasn't 1 or 20 years. On no longer there. Run on each side, they both. Run Nambudi, run Uncume. Run a lap and what they bought for Nigerian. I won't know of Macadam, him taking up, but I'll call Halamogona, me will go, me hego. It's a son of Pogo, but I call Mogo, but I got Pogo. All the number. Udelega Pogo, Bambenta. Udelequago, where I have Sacrese, Mawero Buruburu, Mawam, Ekenjaba. Hanch, I get a half Wago, not a welcome, but I got Pogo lion, idiot. Uche won't matter, Uche, Chevra can but upon you, ya, what you home with it. Uche Jack adventure into the world. Multiply your way with on a Chinecon. Chineca goes super nine. Let Uche was on the man alone. Uche when a truck energy book at town, truck energy book content. I saw 200 or 1 Restaurant Ebaner in Uche kitchen in Ganeshi. As he got on over but in the one country on them with the lunch. Country need on our land into the world. Jibim Ozil Biagawa.
gawazie nwa gbado ihe agwa onye ọma meme ihe ote onye ọma agale o lechara anya n'ala Igbo sị mmadụ onye ga-abịa be den ya atụtọ ma ya wụrụ chief Imo worldwide ohe m jikwa nkwado sị m obi a kwesịrị m ịga be den mana otu ọrị m n'ahụ ugbu a ụmụ nebo ochinu m nwere nga m hapụ ka ndị a ha ga-atawa ha ga-vandalize my house. Let me go back. Uche nwanne m biko happy birthday happy birthday, long life and prosperity. Orege oke mmadụ ọ ga-adịrị na mma ebe ị chetara nwanne gị so ebe o mege birthday ta onye na-enye mmadụ ka Chukwu na-enye ị ga-ebi ogologo ndụ ị ga-azụkọ ụmụ ga-azụkakwanụ gị onye sigirie ya rie ote m sigirie na aga m eri onye sikwanụ gị erile aja ọcha dị onye ọwa ọnụ echi ihe ọjọọ ga-eme ụkwụ agaghị apụ gị n'iro aga elo gị ị ga na-aga na-abata trọk ga-enwechi ike isi izie n'ụwa restaurant gote ndị mmadụ ga na-aracha aka nri gwugodo ha bịa nye ha efere nkata ha aracha efere kwụ ụgwọ ya gawa n'aha Jizọs amen. Long life and happy birthday uche nwanne m nwa oke nwa nwodo ji eme ọnụ ọ ga-adụrụwo mma ka m laghachi azụ maka na agwọ na ihe o loro adụrọla. There is danger within the neighborhood. Let me go and take care of my house. Birthday long life. Egwu a na-agba na-achị ọchị egwu a na-agba dị na-agba dị na-eme